ụtụtụ ọma nụ. Unu asala chi. God is good. God is good. God is good. All the time. Daalụnụ. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ mba niile werenụ aṅụrị tigara Chineke mkpu ọṅụ ka ịzanụ ya. Ọzọ. Mba niile were na-aṅụrị tigara Chineke mkpu ọṅụ zanụ ya. Ekweni ọzọ. Mba niile. Daalụnụ. Oitodi Yeso Nosalachi. Taa bụ ụka nke Peter na Paul dị asọ, afọ nke atọ n'arọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile, ndị ọbịa niile nọ n'ụlọ ụka tata, ndị anyị na ndị nọ n'ụwa anyị na ha ga-achụ aja misa tata. Ndị a bụ ndị yọrọ maazị. Giovanni Odim na ezinụlọ ya na-ekene Chineke ka ọ na-eme emume ncheta ọmụmụ ya ma na-arịọkwa nchekwaba ya na ngọzi ya n'isi ya ma n'isi ezinụlọ ya. Ndị ekpere nke online na-arịọ maka ikpe nkwụmọtọ na udo Chineke n'ala Igbo na ala Nigeria niile. Philomena Chinyere Ọkpara na-ekene Chineke maka ngọzi ya na nchekwaba ya n'isi ya na isi ezinụlọ ya n'afọ 2025. Skola na Greg Ogamaka na-ekene Chineke ka Sumadin na Richard Oje na-eme emume alụmalụ di na nwunye ha. Ịma Ikebodo na-ekene Chineke ka Maria Ichekowa na-eme emume ncheta ọmụmụ ya ma na-arịọkwa nchekwaba na ngọzi Chineke n'isi ya. Helen Ebuniwe na-ekene Chineke ka Mother Teresa Ego Ọkpara na-eme emume ncheta ọmụmụ ya ma na-arịọkwa ọgwụgwọ nsọ na ogologo ndụ n'isi ya. Philomena Chinyere Ọkpara na-arịọ amara Chineke n'isi ndị Zionite niile ka ha na-eme emume 100 days nke ebume ọnụ na ekpere.
Skola Ogamaka na-ekene Chineke ka Josephine aka metụrụ n'emume ncheta ọmụmụ ya ma na-arịọkwa ngọzi Chineke n'isi ya. Onye bụ Chi na Chinyere Nwanze na ezinụlọ ha na-ekene Chineke maka ekpere nke ọ zara ha makwa nwa ha nwaanyị onye nke na-eme emume ncheta ọmụmụ ya, Onyekachi. Ezinụlọ Udoji na-arịọ maka ezumike mkpụrụ obi Joe Udoji. Ịma Ikebolo na-arịọ maka ezumike mkpụrụ obi Godfrey Ichekowa, Catherine Ichekowa, Kajetan Ichekowa, Maria Ichekowa. Bon Davis Ofegbu na-arịọ maka ezumike mkpụrụ obi Ibiakalam Hamilton Ofegbu, Susan Chinyere Ofegbu, Bada Rose Ofegbu, Mma Regina Ofegbu, Mma Rose Ogike, Philomena Chinyere Ọkpara na-arịọ maka ezumike mkpụrụ obi Edwin Okeke Ọkpalugo na Margaret Ebele Ibida. Helen Njoko na-arịọ maka ezumike mkpụrụ obi Christiana Igbo Ajakụ. Ben Uche na-arịọ maka ezumike mkpụrụ obi Felicia Uche. Ka mkpụrụ obi ndị a nwụrụ anwụ anyị kpọpụtara tata na mkpụrụ obi niile kwerenụ gara aga. Onye isi nchụaja n'ụbọchị tata bụ ụkọchukwu Dike. Kịta ka anyị kwurịta ọtọ were aṅụrị n'okwukwe tinyekọta ọnụ n'ukwe. Your fire, my na wa na monso ka ngozi konye wa Jesu Kristi n'ịhụnanya nke Chukwu na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Good morning to you all. Anyị ji ekele were bịa n'ihu Chineke
n'ụbọchị taa bụ ụka nke 14 n'oge na-abịaghị n'emume ọbụla, ụka nke mbụ n'ọnwa nke 7, na-ekele Chineke maka ịdị mma ya, maka onyinye nke ndụ, na-ayọ Chineke ka ebumnobi ka anyị ji gbakọ n'ihu ya ka o mezuoro anyị site na Kristi Onyenwe anyị. Ka anyị tinyezie n'ebumnobi ndị ọzọ anyị ji gbakọ n'ihu Chineke n'oge dị ugbu a. N'ezie, anyị bụ ndị omenjọ, anyị etozughị oke ịnọ n'ihu Chineke iji kwado onwe anyị nke ọma maka nnukwu ememe nke Yukarịsịa. Ka anyị kweta na ya emehiela, yọọ Chineke ebere na mgbaghara nke njọ. O Chineke m, gbaghara m ebere na onye nwe, biko njọ niile m mere, Chineke m gbaghara m. Onye bịa n'ụwa ịzọpụta ndị lowere elo ha, were yọba Chineke nna m onye ọma. Na onye nwe, biko na njọ niile mere, Chineke m. Onye bịa n'ụwa ịtọghata ndị omenjọ, ike agwụgo anyị n'ajọ omume, na were yọba Chineke nna m onye ọma. O Chineke, gbaghara m ebere na onye nwe, biko na njọ niile m mere, Chineke m. Onye nọ n'aka nri nna na-arịọtara ya arịrịọ, were yọba Chineke nna m onye ọma. Mee ebere na onye nwe, biko na njọ niile m mere. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara njọ anyị, dubata anyị na ndụ ebighị ebi. Otito dịrị Chineke n'elu kacha elu. Sọ ya na-asọ Chukwu.
Amen. Ka anyị rịọ arịrịọ ekpere n'obi gị. Chineke anyị, site n'irube isi nke Jesu nwa gị, ịkụlitere ụwa dara ada, biko nye anyị bụ ndị kwere na gị aṅụrị adịmasọ, mekwa ka anyị bụ ndị gbapụtagole n'igbe ohu nke njọ nweta aṅụrị dị ebighị ebi site na adị iwe na Jesu Kristi nwa gị, onye gị la ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa tụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Jerusalem ṅụrịwa, unu bụ ndị hụrụ ya n'anya, nwee na obi ụtọ maka ya. Unu bụ ndị na-erubere ya uju, ṅụrịwanụ ya, ṅụọ na ara ya na-enye nkasi obi, were ya ṅụjuo afọ, jiri n'obi ụtọ ṅụọ ara ya jupụtara n'otuto, n'ihi na Onyenwe anyị kwuru sị, ana m eziga udo na-ewu ewu dị ka mmiri n'ebe ọ nọ, nnukwu mmiri na-aga aga ka m ga-eji nye mba niile otuto. Ọ ga-ebu ụmụ ọ na-azụ azụ n'obi ya, buru ha n'apata ụkwụ, dị ka nwa si enweta nkasi obi n'ahụ nne ya. Otu ahụ ka m ga-esi kasie gị obi. Na Jerusalem ka ị ga-enweta nkasi obi. Obi gị ga-enwe aṅụrị mgbe ị hụrụ ya anya. Ọkpụkpọ dị gị n'ahụ ahụ na-eto dịka ahịhịa ndụ. Inwenụ ga-asapụrụ ụmụ ya odibo ya. Inwenụ m ga-asapụrụ m odibo ya aka ya. Okwu nke ose bụ ụwa. Abụ ọma na azịza ya. Ihe anyị ga-aza bụ mba niile werenụ aṅụrị tigara Chineke mkpu ọṅụ. Mba niile were na-aṅụrị tigara Chineke mkpu ọṅụ, anụ ya. Mba niile were na-aṅụrị tigara Chineke mkpu ọṅụ. Mba niile were na-aṅụrị tigara Chineke mkpu ọṅụ. Werenụ aha ya ukwu otito, nyenụ ya otito kwesịrị ekwesị. Gwanụ Chineke sị, lee ka ọrụ gị si dị ịtụnanya. Mba
niile ga-egbu ikpere ala nye gị, a ga-ekwere aha gị ukwe. Bịanụ ka unu hụ aka ọrụ Chineke. Ọrụ ya dị ịtụnanya n'etiti ndị mmadụ. O mere osimiri ọ bụrụ ala kpọrọ nkụ, a wee si n'etiti osimiri gafee dịka n'elu ala, ka aṅụrị anyị dịrị n'ime ya. Ike ya ka o ji achị ebi ebi. Ya ka unu bụ ndị na-atụ Chineke egwu. Aga m ekwupụta ihe o mere mkpụrụ obi m. Ngọzi dịrị Chineke onye na-ajụghị ekpere m, nke ọ na-ajụ inye m ịhụnanya ya. Chineke mkpu ọṅụ. Ihe ọgụgụ wetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Galatia. Ma Chineke ekwena ka m nyaa isi ma ọ bụghị n'obe Onyenwe anyị Jesu Kristi, n'ihi na Chineke sitere n'obe ya mee ka ụwa bụrụ ihe nwụrụ anwụ n'ebe m nọ. O sikwa na ya mee ka m nwụọ n'ebe ụwa dị, n'ihi na obibi ugwu abụghị ihe, ebighị ugwu abụkwaghị ihe. Kama dịka dimkpa bụ mmadụ kama ihe dị mkpa bụ mmadụ ịbụ onye ekegharịrị ọhụrụ. Ka udo na ebere Chineke dakwasị ndị na-adị ndụ dịka ụkpụrụ ha si dị. Udo na ebere Chineke dakwasịkwa ndị Izrel ọhụrụ nke Chineke. Na nkwubi okwu m, site n'ugbu a onye enyekwana m nsogbu ọzọ, n'ihi na ebu m n'ahụ m ọtụtụ apa nke na-egosi na abụ m ohu Jesu Kristi. Ụmụnna m, ka amara nke Onyenwe anyị Jesu Kristi dịnyere mmụọ unu. Amen. Okwu nke ose bụrụ ụwa. Hallelujah.
ọgụgụ nke ha si n'ozi ọma dị asọ nke Luka dere. Mgbe ihe ndị a gasịrị, Onyenwe anyị họpụtara 10 ụmụ nwoke 72 ndị ọzọ, wee zipụ ha abụọ abụọ ka ha buru ụzọ baa n'obodo ọbụla na ebe ọbụla ya onwe ya na-ejikere ịbịa. Ọ gwara ha sị, owuwe ihe ubi buru ibu, ma ndị ọrụ dịsị ole ma ole. Na-arịọ na onye nwe ihe a na-ewe n'ubi ka o zute ndị ọrụ n'owuwe ihe ubi ya. Jeenụ, lee, ana m ezipụ unu dịka ụmụ atụrụ na-eje ọtụtụ agụ. Unu ewe na-akpa ego ma ọ bụ akpụkpọ ụkwụ. Unu akwụsịkwana n'ụzọ ikele onye ọbụla. Tupu unu abanye n'ụlọ ọbụla, buo n'ụzọ sị, udo dịrị ụlọ a. Ọ bụrụ na onye udo bi n'ebe ahụ, ka ekpere udo unu dakwasị ya. Ma ọ bụrụ na onye udo ebighị n'ebe ahụ, ka ekele udo unu laghachikwute unu. Unu esina n'otu ụlọ baa n'ụlọ ọzọ na-enweghị ebe unu na-anọ, kama nọgidenụ n'ụlọ ahụ a nabatara unu nke ọma, na-erinụ na-aṅụkwa ihe a chere unu n'ihu, n'ihi na onye ọrụ kwesịrị ụgwọ ọrụ ya. N'ime obodo ọbụla unu banyere, ndị obodo anara unu nke ọma, rienụ ihe ọbụla ha chere unu n'ihu. Gwọọnụ ndị ọya nọ n'obodo ahụ, gwanụ ndị obodo ahụ sị, alaeze Chineke abịaruo n'ụlọ nso. Mgbe unu banyere n'obodo ọbụla ndị obodo ahụ anaraghị unu nke ọma, pụọnụ n'obodo ụzọ ya, kwuo sị, ọbụna aja si n'obodo unu nke takụrụ n'ụkwụ anyị na-etichapụ ya, ka ọ bụrụ na akaebe agbagidere unu. Otu ọ dị, maranụ nke ọma na alaeze Chineke abịaruo nso. N'ịgwa unu eziokwu, ọ bụghị ikpe Chineke, obodo Sọdọm ga-aka obodo ahụ mma. Ụmụ nwoke 72 ahụ wee lata n'ọṅụ, ha wee sị, onye nwe anyị, ọbụna ndị mmụọ ọjọọ rubere anyị isi mgbe anyị nyere ha iwu n'aha gị. Jesu wee zaa ha sị, ahụrụ m ekwensu ka o siri n'eluigwe daa n'ala ọsọ ọsọ dịka amụma. Lee, enyela m unu ike ịzọkwasị agwọ na akpị ụkwụ na imegide ike onye iro ahụ. Ọ dịghịkwa ihe ga-emerụ unu ahụ ma ọlị. Ma unu aṅụrị na ọṅụ naanị na ndị mmụọ ọjọọ na-erubere unu isi, kama ṅụrịba na ọṅụ na edere aha unu n'akwụkwọ nke ndụ. Ozi ọma nke ọzọ bụrụ ụwa.
ntaramahụhụ nke njọ anyị. Praise the Lord. Praise the living God. Hallelujah. Ọ na-adị ka egwu na-atụ anyị. Praise the Lord. Enwere m ife ọbụla m ga-ekwu n'ụbọchị taa, mana aga m akọwa ihe m ga-ekwu. Aga m echeta ofu ụbọchị na chọọchị ka a na-ekwu ozi ọma bido mass. One old man esi n'azụ chọọchị mgbe ndị kwa ya na-ekwe otuto dịrị Chineke n'elu kasị elu. Nwoke a bụ chief, a titled man. O kpu okpu ya n'isi were si n'azụ chọọchị were na-abata n'ihu chọọchị. Ọ bụ omenala anyị na ọ bụrụ na nwoke na-abata na chọọchị ọ ga-ekpupu okpu o bu n'isi, mana nwoke a kpu okpu ahụ n'isi bata n'ihu chọọchị nọdụ ebe nna ya na-ese foto nọ. Oge ọ nọ, church warden aga si ya, papa, can you remove your cap? Ya akọpụ ya aka. Philip esi n'ochi ya gaa si ya, ihe awụ chọọchị, kpụpụ n'okpu gị n'isi. Ya sị mba. Ngwa ngwa fada kwuchiri ozi ọma, fada agawa na nke ya ọ gụchara gospel ka ọ si ya, papa, wepụ n'okpu ya. Ozugbo fada na-aga, ya nara fada microphone kwụrụ ọtọ si, praise the Lord. Ụfọdụ nọ na chọọchị asa hallelujah, half ya ekwuo praise the Lord ọzọ, more than half ekwuo ya ekwuo nke atọ, onye ọbụla ekwuo ya sị, today na ọ dị 70 years, for more than 40 years ka ọ na-abịa na chọọchị na onwe onye recognizere ya. But today church warden recognize ya. Today catechist recognize ala ya, and upon it all na father recognize ala ya. In this month of July, if you are among those God will recognize, but one leg in si ya, Chukwu echetala m. Amen. Amaro m iso na ndị Chukwu ga-agọzi. Ọ bụrụ na mụ na gị dị ndụ bute n'ọnwa nke 7, ọkara afọ agafeele, anyị ka dị ndụ, ihe ọma mere na anyị, nwanne kwụrụ ọtọ mere Chineke ofu ihe. Shout a bigger amen. Shout a bigger amen. Agamasiya mba, magamasiya, agamasiya mba, ma onye nwanyị. Agamasiya, agamasiya. Achọ ka ị na-akụrụ Chineke aka, na-akụ aka gị, were aka gị too Chineke. Agamasiya, agamasiya ma, agamasiya ma onye nwanyị ime na agamasiya, agamasiya. Jesus, ma Jesus onye bere, imena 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 ọkaka, imena Chineke nna, imena Chukwuma. Imela, imela, imela ọkaka, imela Chineke, imela onye ọma. Imena, imena, imena ọkaka, imena Chineke nna, imena Chukwuma. Oh, imela, imela, oh, ime ọkaka, imela Chineke, imela onye ọma. Abụ otito dị m n'ọnụ, obi aṅụrị ka m ji abụ ya, onye nwe m nara ekele, ebe i mere ka m dị ndụ. Abụ otito juru m ọnụ,
onye nwe m na Chukwu nara ekele ekele ka m jiri bịa onye nara ekele o ebe i mere m ka ndị ndụ Chimoma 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 ihe ebube mena n'ebe anyị nọ ihe ebube mena ọrụ ebube arụgo n'ebe anyị nọ ihe ebube mena n'ebe anyị nọ n'ebe anyị nọ nwanne m tonu nna o n'ebe anyị nọ nwanne m tonu nna nwanne m tonu nna are you sure? ihe ebube mena n'ebe nọ ihe ebube mena ihe ebube mena n'ebe nọ ihe ebube mena n'ebe anyị nọ ọ n'ebe anyị nọ nwanne m tonu nna o n'ebe anyị nọ ihe ebube shout a bigger amen. Gbapere Chineke gị aka ọ bụ n'ezie na Chineke dịla gị mma achọrọ ka ị were ife aka kelee Chineke ka ị na-ekele Chineke achọrọ ka ị mepee ọnụ gị na-etu ya aha ọ bụ n'ezie na Chineke durutere gị n'ọnwa nke a Chineke ga-eme ka ị nọdụ ruo na ngwụcha afọ a o nweghị ihe ọbụla ga-eme gị ya ka anyị ga-ebuli ya elu na-akpụrụ isi ala na-asị ya Hozana n'elu kacha elu ịja mma isi ala okpukpe dịrị gị bido ugbu a ruo mgbe ebighị ebi site na Kristi onyenwe anyị ngwa ka anyị nọdụ ala n'ụbọchị taa ozi ọma m ga-adị nwa nkenke ajụjụ m chọrọ ka iji onwe gị bụ gịnị ka ihe ọgụgụ nke mbụ na-agwa anyị ihe ọgụgụ nke mbụ ewetara n'akwụkwọ gịnị onye amụma gịnị onye amụma Aịzaya akwụkwọ Aịzaya ekere ya ụzọ abụọ proto Aịzaya and hitro Aịzaya proto Aịzaya from chapter 1 through chapter 40 ụmụ Izrel nọ na nsogbu ụmụ Izrel nọ n'ịgba ohu maka ihe njọ ha metara ha nọ ebe ha nọ na-ebe akwa bido na chapter 40 gawa ruo chapter 60 ka a na-akpọ hitro Aịzaya o second Aịzaya consolation theology ebe a ka Chineke bịara na-atasisi ụmụ Izrel obi ọ ya bụ ihe ọgụgụ nke anyị nọ n'ụbọchị taa afọ niile ahụ ịta ga-eri oge Chineke si n'ụbọchị taa dịka nwa si enweta afọ ojuju n'ebe nne ya nọ ebe ọ na-aṅụ ara otu a ka ị ga-esi enweta afọ ojuju n'aha Jizọs amarọ m ihe niile ị na-agabiga mana sọnsọ ofu ihe ka mma na obinigwe si na ọ ga-enyeju anyị afọ na ọ ga-echekwaba anyị na ihe ahụ niile anyị na-ebere akwa abụrụgo ihe mgbe ochie na ihe ọhụrụ ga-abịazi na ndụ anyị shout a bigger amen. N'ihe ọgụgụ nke abụọ akwụkwọ edegara ndị Galatian ihe niile gbakọtara ụkwụ na ọ bụrụ na ịchị inye isi nye anya n'ime Chineke iwu nke obodo enwe ebe ọ na-eduga anyị kama ọ bụ ịma Chineke bụ nzọpụta mụ na gị jigoda nwanne gị sị ya ịma Chukwu maka ọtụtụ n'ime anyị na-abịa chọọchị anyị amarụ Chineke achọrọ ka ije ọzọ sị ya ịma Chukwu ị na-efe maka na ọ bụrụ na ọ ma Chukwu ọ na-efe ihe ọgụgụ nke ozi ọma n'ụbọchị taa na-agwazi anyị na ezipụrụ mmadụ 72 sị ha gaa gbasaa n'ozi ọma ha agaghị ịgbasa ozi ọma ọtụtụ ihe ebube mee ha lọta na-aṅụrị ọṅụ Jesu asị unu aṅụrị ọṅụ maka na ekwensu achụdara ya n'eluigwe achụtuolu ya n'ụwa nsogbu niile ha gaala na ugbu a sị unu ga-eso na ndị ahọtara ahọta ga-agbasa ozi ọma na St. Eugene
anyị niile si ebe dị iche iche bịa n'obodo a, ele ihe ga-eme ka anyị gbasaa. Ana m ekele Chineke n'isi unu, na-ayọkwa Chineke n'ebe na-eneghị emechicha ọfụma ka Chineke ji aka eme gịnị mezie ya, ka nwanne mara nwanne, onye ukwu amara onye ukwu, anyị amara na anyị niile si ofu ebe were pụta, anyị niile na-eme nwanne. Amen. Ị na-ewere nwanne gị iwe, onye gburu nwanne ya ogburu mmadụ, a na-abụli asụ nwanne elu. Whether we like it or not, we are one. Anyị niile bụ ofu. Ya bụ n'ihi ya, akwụkwọ nsọ na-agwazi mụ na gị n'ụbọchị taa na ezipụla anyị ka anyị ga-agbasa ozi ọma. Iso na ndị ahụ ezipụrụ ka agbasa ozi ọma. O nwere nwanne gị ị na-anaghị agwa ozi ọma site n'ikpe ya asị, site n'idewe ya n'akụkụ, site n'imeso mmedi agha, n'ụbọchị taa chegharịa, maka na ekwensu esigo niile datuo n'ala, a ga-azọtụ ya okwu. Ekwensu enwezi ike ọbụla n'ebe mụ na gị nọ. Amarọ m ihe ị na-agabiga, ọ bụ nrịanrịa, ọ bụ ihe ọbụla, n'ọnọdụ ọbụla, ledo Chineke anya. Chineke ahụ kpọrọ gị ga-aza gị. Chineke ahụ duru gị si mba bata na mba ga-echekwa gị. Chineke ahụ tụtụrụ gị ebe a agaghị ekwe ka ihere mee gị. Chineke ahụ tụtụrụ gị ebe a agaghị ekwe ka eburu gị laa ala, kama ị ga-ala n'ụlọ n'aha Jizọs. Chineke akpọtakwara mụ na gị na-agwa anyị maka ọtụtụ mgbe nsogbu anyị nwere abụghị anyị nwa, nsogbu anyị nwere bụ ụmụ anyị mụrụ amụ. Maka ele anya ekwe aka ọtụtụ mgbe ụmụ anyị abụrụ ihe mgbawa obi site na akwụ aga ha na-eso na ndị dị ọcha, mana Chineke agaghị ekwe ka nwa gị metara gị anya mmiri. Chineke agaghị ekwe ka ịta ikikere eze maka afụfụ ị tara, maka na akwụkwọ nsọ kwuru sị onye tara afụ ga-eme gịnị? Ga-eri uri ya. Maka ihi ya, onye kụrụ mkpụrụ osisi ga-aghọrọ ya. O gaghị eru gị n'aka were mebie. Ihe ọma ga-emere gị n'aha Jizọs. Maka ozi ọma agwa anyị n'ụbọchị taa na anyị ga-agọzi anyị, na anyị ga-abụ ndị a gọziri agọzi. Chineke agaghị ekwe okwu werela azụ. Nwanne m bụ nwanne gị nọ gị n'aka nri, nọ gị n'aka ịkpasị ya, abụ m onye a gọziri agọzi. Maka na ịbụ onye a gọziri agọzi, ihe ọma ga-emere gị. Maka na ịbụ onye a gọziri agọzi, ihe ọma ga-emere gị. Ka anyị na-agọzi Chineke na Jamisi a n'oge dị ugbu a, nwanne m na mụ na gị rutere n'ọnwa nke 7, anyị agafere half of the year. Ụbọchị taa bụ prophetic day, ụbọchị ị ga-eji kwubi okwu n'isi gị, ọ na-emezu, maka na iso na ndị nwere mmeri, iso na ndị nwere ịhụnanya Chineke. Maka na ọtụtụ ka anyị na ha bidoro mana ha erughị n'ụbọchị taa. Mana ị bịarutere, ọ bụ na Chineke ahụ dufetara gị n'ọnwa nke 7, ọ ga-edurukwa gị na-aga. Ọ ga-eduru gị na-aga. N'ọnwa Julaị ihe ọma ga-emere gị. N'ọnwa Julaị ihe ahụ ị na-arịọ Chukwu ọ ga-emere gị ya. N'ọnwa Julaị ọnụ ụzọ gị ga-emepe. Amarọ m ndị na-achị gị ọtụtụ n'ebe a egwu na-atụ ha, ma ha cheta ụlọ, cheta ndị na-eyi ji ha, cheta ihe niile ha wuruzie ọnọ na mba were mba mere ebe. Ị bịara abịa, ekwekwala ka ichefu ebe i siri bịa, mana ofu ihe ka mma, onye na-egwu ugo olu ga-adabada olulu. Onye na-achị gị ga-ebi aka n'ala, maka na onye na-enweghị ihe o ji onweghị ihe na-anyụ ya. Maka ihi ya, Chineke bụ onye nke gị. Ihe ọma na-eme n'ọdịke degere chi m akwụkwọ, ihe mbụ n'ọdị na-eme n'ọdịke degere chi edemede. Ihe ọma na-eme ihe ọma na-emere n'ọdị ka ndege chi n'akwụkwọ, ihe mbụ n'ọdị na-emere ọdị ka edegere chi edemede. I challenge you in this Eucharistic celebration. Ana m challenge gị, ọ bụrụ na agbasa ama 7 ma ọ bụ n'ime m 7, mgbe ọbụla ga-enye ekele nke udo, chọọ onye ahụ na-ewere gị iwe, chọọ onye ahụ na-agbakasịrị gị ihu, gaa makụọ ya. Iwe nwanne anaghị eru na gịnị n'ọkpụkpọ. Makụọ nwanne gị. Ele ihe eji echeta anyị n'ụwa a, anyị niile bịara n'obodo a with one intention, ka anyị nweta ihe laa obodo, to establish ourselves, and ị gaghị agba aka, ị ga-enweta ya. Maka ihi ya, do not allow any side distractions. Ị na-arụ ọrụ round the clock, you have no time of your own.
But God is saying today, you will be among the blessed. Now, Galatians society, move into the liberty of the children of God. And if the Son of Man set you free, you are free indeed. Today, God is saying, you are blessed among all. Udo Berono. Ekwem n'otu Chineke. Onye si na ya ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ, ma maka zọpụta anyị si n'eluigwe gbadata. O were ahụ na Virgin Mary, ọgbọ ya n'obe m. Oge ọchịchị Pontius Pilate, ọ tara ahụhụ, ọnwụ elie ya. Ma o bilitere ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ
Chineke onye zipụrụ anyị si na owuwe ihe ubi riri nne ka onye anyị amara ịrụ ọrụ n'ubi ya maka ọzọ anyị ma bụrụ anyị anyị. Anyị ekele gị nna Chineke nara ekpere nke ụmụ gị imeela. Chineke nara ekele nke ụmụ gị imeela. Maka ndị kwere ekwe n'ụwa niile ka ha na-enweta ntasi obi na iriju afọ nke mmụọ n'ime nzukọ. Chineke nara na-ekele nke ụmụ gị. Maka ndị a kpọrọ oku ịbụ ndị ọchịchị n'ọrụ gọọmenti na ndị ọrụ oyibo ka ha chọta enyemaka ọhụrụ na ikpe nkwụmọtọ n'udo. Anyị arịọ gị dị nwenụ. Ekele gị nna. Maka mmadụ niile ka anyị nwee obi nnabata, nsọpụrụ na ịdị nwayọọ na-achị n'ebe ndị ọchịchị na ndị ndọrọ ndọrọ ọchịchị nọ. Anyị arịọ gị dị nwenụ. Kelee gị nna Chineke anyị ekele gị papa imeela. Maka ndị na-ejere obodo ozi ka ha na-agba mbọ ichekwaba inwere onwe nke mmadụ niile na mba ụwa niile. Anyị arịọ gị dị nwenụ. Maka ndị niile na-ekerịta oke n'oriri Yukaristia dị asọ ka ha na-akwado ibe ha n'ime okwukwe na ịhụnanya. Anyị arịọ gị dị nwenụ. Chineke nara na-ekele gị imeela. Maka ndị nwụrụ anwụ, mkpụrụ obi ndị kwerenụ gara aga, ọ kachasị ndị anyị na-erota na misa tata, ka Chineke mere ha ebere, nabata ha na eze eluigwe. Anyị arịọ gị dị nwenụ. Na eze gị nara mkpụrụ obi ya biko na udo. Ka etinye ezi n'ebumnobi na-eji gbakọ n'ihu Chineke n'oge dị ugbu a. Ọsọ gị ka m na-agba, mmeri gị ka njem elu ụwa, nye m ike oge niile ka ya rịda. jegede m onye nwe m Jizọs, jegede m jigide onwe m Jizọs, jigide m ọsọ gị ka
ka m na-ama meriri ka njem meri ụwa meri ụwa erike oge niile ka ya weda ka o doo anyị karịa ka esi yọọ site na Kristi Onyenwe anyị. $54, 54.
mere m rịọbanụ ụmụnne m ka aja m na nke unu wee ga-asọ Chukwu nna ji ike niile ịnaranụ. Onye nwe anyị biko mee ka aja nke a anyị na-achụ maka otuto nke ebube aha gị sachaa anyị so n'ụbọchị ruo n'ụbọchị, ka omume anyị bụ ihe ga-ewetara anyị ndụ nke ga-akwadobe anyị maka eluigwe site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Ka anyị nụdị nwere Chukwu anyị ekele. O kwesịrị ezi ya bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na ị ga-enye gị ekele oge niile na ebe niile, o nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwe anyị, onye ji ihe ebere o nwere maka mmehie mmadụ kwe ka a mụọ ya na Virgin Maria.
ọ gbapụtara anyị n'ọnwa ebe si n'ọnwa ọ nwụrụ n'elu obe bịakwa site na mbilite n'ọnwụ ya nyeghachi anyị ndụ. N'ihi nke a anyị na-eso igwe ndị n'ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe. Ịdị nsọ ezi ya dịwanụ m na-edu ihe niile asọ anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site n'iwukwasị mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara ka onye nwe anyị Jesu Kristi. Onye mgbe ọ bịara ka edunye ya n'ọnwụ ka o jiri aka ya were nara were achịcha ka ọ na-enye ekele ya waa ya nye ya ụmụazụ ya na-asị, naranụ m nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. Oke mmụọ, oke mmụọ, oke mmụọ, mmụọ niile na-atụ egwu gị, oke mmụọ, oke mmụọ, oke mmụọ. Otu ahụkwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enye ekele bunye ya ụmụazụ ya na-asị, naranụ m nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m, ka ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi, a ga-agba ya n'ihi unu n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ ha, na-emenụ nke a na ncheta nke m. Ihe anyị na-eme
ọ bụ ihe mmụọ onye anyị na-atụrụ aja bụ oke mmụọ. Onye anyị na-atụrụ aja, onye anyị na-atụrụ aja. Ihe omimi nke okwukwe. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị enwunye gị acha nke dị ndụ nke osi nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ị kwere ka anyị kwuo n'ihu gị, na-enye gị ekele n'ihi na ị kwere ka anyị dị mma ikwuo n'ihu gị. Anyị ji umeala rịọ ka anyị bido na-eketa oke na ahụ na ọbara Kristi bụrụ ndị a ga-ejikọta ọnụ site na mmụọ nsọ. Nna, cheta nzukọ ịgbasa n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya ya na Pope Leo na Bishọp Osea na ndị ofe ọka gị niile. Chetakwaazụ ụmụnne anyị chukwu nke mbilite n'ọwara ha ụra, were ebere kpọbata na ndị ọdịnala ahụ na ihe nke ihu gị. Anyị ayọ gị mere anyị niile ebere ka azụ Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na Joseph dị ngọzi bụ di ya na ndị apọstụl na ndị nsọ niile n'ime uche kemgbe ụwa ụwa keta ekpe ndụ anyị bụ ka anyị sokwa na-eto gị na-eto gị eto na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu na ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Amen, amen. Amen, amen. Blessed and glory, wisdom, thanksgiving, and honor, power and might belongs to the Lord forever and ever. Ka anyị were mere onye nwanyị kụziri anyị were kpọkuo Chukwu Nna. Nna yi nọ n'igwe, otito dịrị aha gị. Amen. Nna yi nọ n'igwe, ka emuche gị n'ụwa, eseme ya n'igwe. Amen. Yi nọ n'igwe, otito dịrị. Amen. Anyị nghọta mara mbọsị anyị, nwanyị mmehie anyị, Nna yi nọ n'igwe, n'ike si marara, na yi nọ n'igwe, meghere anyị. Yi nọ n'igwe, amen.
n'igwe emepụta anyị na gị nọ n'igwe n'ajọ ihe niile nna gị nọ n'igwe zọpụta anyị na-arịọ gị o sebụl ụwa na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile, anyị were gbara ha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịachi ike nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, ị gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwara anyị na njọ anyị, kama lekwasị anya na okwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu ka uche gị siri chọọ, ịbụ dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke osebụl ụwa dịrị unu mgbe niile. Achọrọ m ka ị chọwa nwanne gị ahụ ebe ọbụla ọ nọ, ka ị kelee ya ekele nke udo. Nye m aka gị ezi nwanne, nye m aka gị ahụ, aka ọma gị ahụ. Chukwu gọzie gị, Chukwu chebe gị, Chukwu dube gị, Chukwu gọzie gị. Nwanne mgbara m, nwanne mgbara m, akwa anyị bụ nwanne, akwa anyị bụ ofu nne n'ụwa. Atụrụ Chukwu, atụrụ Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa, ihe anyị ebere mere anyị. Mere m obiọma ya mgbe na-enweghị olileanya.
chi mere m obiọma ya mgbe na-enweghị olileanya. Oke mmanwụ na-eti onwe ya, aṅụrụ na aṅụrụ ndụle. Chi mere m obiọma ya mgbe na-enweghị olileanya. Leenụ nwa atụrụ nke Chineke, lee onye na-ekpochapụ njọ nke ụwa. Anyị nwere isi ọma bụ ndị akpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ndị nwanne m, Kristo sọrọ ka ịbata n'ime m, ka o so sokwu na aga m ukwu obi, ka ahụ na ọbara Kristi chekwaba iru na ndụ ebighị ebi. Oh
hymn 42. Hymn number 42. 42. 42, number 42. Two, 4, 1. Nke
ka anyị nabatanụ Jesu n'obi anyị, ka anyị si Jesu nnọọ n'ime obi anyị. Time for mental prayers and thanksgiving. Ebe ọ masịrị gị na ọ ga-adịrị anyị ezi mma, ebe ọ masịrị gị, ebe ọ masịrị gị, ebe ọ masịrị gị na ọ ga-adịrị anyị ezi mma, ebe ọ masịrị gị, ọ masịrị m, Chukwu na-egbo mkpa m. Ebe ọ masịrị gị, ebe ọ masịrị gị, ebe ọ masịrị gị na ọ ga-adịrị ezi mma, ebe ọ masịrị gị. Ka ị rịọ arịrịọ. Onye nwe anyị, onye nyere anyị n'oriri nke a ebuka, biko anyị na-arịọ gị mee ka anyị nara onye nke nzọpụta nke a were na-eto gị mgbe niile akwụsị akwụsị site na Kristi onye nwe anyị. Ka anyị nọdụ n'ala kụọ. Oitoju Yeso, anyị ji ohere a na-ekene Chineke ka o si wee duru ụmụnna anyị ndị nke gara ikusa na Texas, ka o si wee duru ha wee jee bata n'udo. Anyị na-asị ka otito iji ama nsọpụrụ mkpụrụ aha nsọ ya ruo mgbe ebighị ebi site n'aha Jizọs Kraịst. Anyị na-ekenezikwa onye nchịkọta anyị bụ Fada Jude Mobi maka nkwado ya, na-ekenekwa onye isi ndị nne na onye isi ndị nna Angela Ofegbu na Ben Amadi, nakwa onye nchịkọta ndị youth Kalista Ezokoye na David Ifeduba. A na-emekwa ka anyị marakwa na ikusa nke 2026 ga-adị na Atlanta, then nke 2027 ga-adị n'ebe a Los Angeles, then 2028 ga-adị na New Jersey. So ka anyị buru ya n'obi. A na-emekwa ka anyị mara na ọnwa agba 20th ụbọchị a na-eme egosi ụmụaka ndị youth na ha so biri, being celebrating the youth or ụmụaka. So a na-eme ka ndị nne na ndị nna ka ha dị nkwadobe maka ya bụ emume. So a ga-akọ ngaji n'eze ụbọchị ahụ 20th of this month. Kịta anyị na-akpọlite nwanne anyị nwanyị Kristi Udoji Oneba. Mrs. Udoji Oneba. Okay, ama m ntụrụ anyị ga-afụ nwanne anyị nwanyị ọ nọ n'azụ. Nwanne anyị nwanyị di ya rapụ. A ga-ekwuru ya mass ebe a n'Ọgọst. Ebe a n'Ọgọst. So anyị maka anyị si eme ka anyị kpọkụrụ nwanne anyị nwanyị ma kasịa ya Sista Ndeno ọzọ. Anyị ga-eme ka unu mara no date yet. Consider. Kịta aga m akpọlite onye nchịkọta ndị youth Sista Kalista Ezokoye ka ọ bịa.
Otito dịrị Jesu. St. Eugene, otito dịrị Jesu. Biko obi dị m ụtọ ịnọ ebe a tata. Ka m wee kene ndị niile bịara ikusa 2025. Ndị bịara ikusa 2025 na ebe ama m na obi dị unu mma. Obi ọ dị unu mma? Yes, ihe obi ga-eji wee dị unu mma bụ na ụmụaka anyị mere anyị proud. Ndị abịaghị unu misiri ihe maka n'ime ụmụaka anyị nọ ebe a anyị bute trophies dị iche iche, nwere nke anyị rapụ. Biakunu follow our young conductor, our kid conductor from Los Angeles. Sosia bụ the only kid conductor. O mere ọfụma. Yes, biko na-akụ n'aka. Our duet singers, they won the championship again. Our choir, our youth choir, they also won second position this year. I went the sack race and win. We have even children anything from this community. They won prizes. Our research presenter, she did marvelously well. The teacher so Nandi Kuru table tennis, Umaka Melo for money in a hamelo. I wear talents near St. Eugene. We call opportunity and I young parents. Opotano Makuno, Unena age, because no Nando Bele, Kaise wet and the Nuku, Haneto, Hanetokuru, Renamuta, because they believe the young shall grow. He could sell water, Kelena water, or not a rapia jeto. Let us. We find their talents, we develop them, and they reach they maximize their potentials. So bring them out. Makana 2027 and Akwedona Los Angeles. Gapiche. So when are you makanye? Unango na abia. Certificates unu jureju. Awards unu win jureju. Your medals the manayama no eba tata. We pobu na fufu we kebia. So kwadona ofuma. Maka Youth Day 20th. Ndị gbakwala egwu biko ana m eweniru na aka enu. Ụmụaka gbala egwu ha emeka. So biko on the 20th of July, onye ọbụla pụta tinyenu change na ego tinyenu na akpa. Maka nke anyị ga-echange ama nzu mbọsị ahụ ka anyị wee adọ ụmụaka anyị kenefa, kene ndị nne na nna. Otito dịrị Jesu. Otito dịrị Yesu. Anyị na-ekele nwa anyị nwaanyị ma na-ekelekwa ndị youth. Na-asị ka anyị na-ekele ha ka mekwa ọzọ. Kịta anyị na-akpọlite nwanne anyị nwoke Dr. Ken. Ụmụ ihe ọ nwere egwu anyị. Glory to Christ. Wednesday na Abian na Thursday na Friday. Ana m achụ ihe ọnụ ofufe. Ọ bụ na inwe ndị na-etonite ma dị 10 fa dị 12 fa dị 16. A na-ekwu okwu ụmụazị onwe etu o si eme gị. Mgbe ọbụla ị na-abalụfa mba. Mgbe ọbụla ị chọọ ka fa mee ife suppose ime fada emenwe ya. Chineke weta m na this Los Angeles ka nyere ndị nne na nna aka. Onye ọbụla ịma ma ọ bụ ụmụ go ma ọ bụ grandchildren go fana ife gbasalụ phone gị na fa na-anụkọ isi fa agụ akwụkwọ fa ya agụ akwụkwọ jekwa n'Igbo camp ada abịa Igbo camp. Now m na-etinye program a together inyelu such type of children aka. Ife ga-enyelu m aka bụ just dute fa na that Wednesday nke a na-abịa 9th. Dute fa by 10 ịbịa dulu fa by 3. Ife m ga-eme bụ mme stretch fa
Keti se eme ife dị etu imebugie mbụ na Nigeria. I'm a physician, finished from University of Benin. Nne yeseta fa buto umufa game fasifa. I'm tired of with these kids. Can you change them? In 6 months, ndifa jugolaju. Eto akansi when fabulous umum. Today, some of them are senators in Nigeria, some of them are doctors. In fact, na first service ever, first service, first service, we make announcement, one girl came to meet me, Igbo na school, na SS2. Equals how to sit down and read. And today I'm here. This is what I just want to do. I went to Harvard Medical School to do clinical research. And when I got to Harvard Medical School, I saw all the things about this phone. Why parents are not able to help their kids with it. And I asked the professor, why is it that we are not bringing it out for people in the US to know about it? He said, that's the reason why you came to Harvard Medical School to study. You can take it there if you want. And I was able to get this information. Now, how to use this phone to help your kids, very important. Imalia oge nyelegaka. So ito akamaku say more information about it. Ngano nazo Abasa Church. I can give you more information. Thank you so much. Praise the Lord. I na-ekene nwana anyị nwoke. Onye chọrọ ịma maka ya bụ ihe ka o si wee kwuo agbasa mas ịchọwa ebe ọ nọ bifo ya. Kita amam onwe ndị ọfụrụ anyị nwe na chọọchị tata. If today is your first time of worshiping with us, may you be on your feet, please. Brother, you are welcome. You are welcome in Jesus' name. Amen. You can have a seat. Kita anyị na-ekele ndị ụkọchukwu chụrụ anyị mas tata. Onye nke bụ Father James ọkpara ọnwụ ka anyị tụkọpụrụ ya aka. Then the chief celebrant, Father Dike, ka anyị tụkọpụrụ ya aka. Otito dịrị Yesu. Otito dịrị Yesu. If you're happy, shout a bigger amen. Achọ ka ile nwanne gị anya na mkpụrụ anyị ya sị ya, I love you. Amen. Otito dịrị Jesu. Ana m ekele. Okay. Ana m ekele onye ọbụla n'ime anyị for our active participation. Chineke gozie unu niile. Ana m ekele fara nwanne m, dede m na fada, onye bịakwara ka m si bịa. By the special grace of God, this week anyị ga-alawakwa ebe anyị siri bịa. Anyị na-asị unu n'ọfụma. Onwe ihe anyị nwere na-abụghị ịdị na-echeta unu n'ekpere na-asị Chukwu gozie unu mgbe niile. Ọ ga-adịrị unu mma n'aha Jizọs. Anyị gbasanụ onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Labanụ misa gwụsịgo. $265.
are you? Yeah, oh, here. How are you? Follow me. Huh? It's fine. Come, I want to give you something. Follow me. Follow. Okay. Okay, come. Are you good? Okay.